Ọ na-agaghị agwa m na ọ bụ sọsọ m tara ihe a n'oge anyị dị obere. Ịgwakwana m na ọsọsọ m tara ya bụ na ka iko ga-esi bụ na ọsọsọ m tara akụ mbachiriku akụ mbembe ọ bụ etu a ka m ji wee soro ndị mụ na ha so wee gaa n'ugbo wee ruo ebe ahụ m wee fe akụ mbachiriku were ya taa ya amamnokwu si adịzi ya wee maa m ihe ọma ma aka nri ma aka ekpe ma iru ma azụ ya wee were ụra wee makacha m iru m wee sị gịnịkwa ihe abụọkwa ka o si atọ oge m na-ata ya ụwa na ụbụrụ m achịkọchabe mgbe ahụ ka ọ wụ na gịnị mere gịnị ka m si atanwụdị ya oge ahụ amamihe batara m n'ime ebe ọ bụla m na-aga mgbe ahụ akara m akụ mbachiriku karịa ụzọ na-aga mmiri wee fịa na m atụ ya na-aga ebe ọbụla n'agbanyeghị na a na-aracha mkpụrụ ya aracha onye dịka m na-ata akụ ya ma mkpụrụ ya aracha oge na-adịghị anya nkịta mkpụrụ ya ga-apụta oge ahụ akụ ya anụwa ndị nke ọfụ a anakpucha awọ nke ochie oge mkpụrụ ya ga-apụ mana ugbu a mkpụrụ ya na-adịghị ọ bụ akụ ya ka ụdị mmadụ m na-ata ya bụ gwa m na comment section ị na-ata mkpụrụ ya ka ọ bụ sọsọ ọmarịcha na n'agbanyeghị ụra niile ọ na-ama ọ bụ nnọọ kịta ka m chara na ọ na-ama ụra maka na ọ bụrụ oge m na-ata ya oge m mara m na ihe anụwa na-ama ụdịrị ụra ife ka m ga-esi wee karịa ụzọ na-aga mgbe si ka m nwakele mana atachara m ihe dị ụbọchị abụọ so ya ejiro m ile ma wee rinwe ihe ọ bụla ma gosi wee kpuchasịa m ire ya